cha Igbo kwenu. Cha Igbo kwenu. Cha Igbo kwezuenu. Yo, asị m nkoye chinyazelu. Kata atamakwa na anyị mma. Asị m nkoye ji eko nya akọnarị ya. Abịakwa m ọzọ ka ntị abịa. Maka na ụfọdụ ihe afụgo m ụfọdụ ihe na-agbagoju anyị anya. And ụfọdụ na ji n'ike na-anata na omenala na-misinterpret, na-misuse a lot of things. So abịakwa m ka nkọwakwa a lot some things ejikwa ihe ụfọdụ anyị ji eme ekpere and how to use it ka esi use wele ekpere wee lụọ ọrụ ọfụma. Ịghọtago nke onye chinyazelu. Tata bụ Afiorie wee bụrụ 19th of May 2024. Ole niile dị n'azụ ya na Igbo na-azụ taa wee sị ka ọmaka meela anyị nke onye chinyazelu. Ihe nji maka ya bịa tata bụ ihe na-aba ihe unu ma ihe nji n'aka ya. Ihe a bụ edo, ihe a bụ nzu, ihe a bụ edo, ihe a bụ nzu. Abịago na a lot of things like na nzu, people design on nzu. Ana m afụcha ebe a na-asị na nke a bụ nzu nwoke, nke a bụrụ nzu nwanyị, nke a bụrụ nzu ndị ichie. Ofu nzu ka enwere, nzu bụ nzu. Na emelụ nke a nzu nwanyị ọ mmadụ designere ya adị na-arụ nzu a. Ọ bụ ọdụrọ natural wee pụta like that. So mmadụ designere ya just for female people iji na-ekpe ekpele based on because ya na-emebi ihe faith is about believe something, you understand? Man, I'm telling you today that na ebo nwanyị jide nzu a kpee ekpere no asịghị na ọ gaghị alụ ọrụ maka na izi ji nzu nwoke, ma ọ na ịbụ nwoke jide nke aha akasịrị ya na alụ asị na maka na nzu nwanyị. No. It does not work that way spiritually. Nke ahụ superstition, nke ahụ just akpọrọ ngwa ihe mmadụ just attach ya to it. Nzu bụ nzu, this is nzu. Ha na-akpọ ụdị ya nzu ndị ichie, nke a na-adị ka rock, nzu ndị ichie. Ihe niile ahụ different names. Nzu bụ nzu. Anywhere, nzu is nzu. Ihe nzu na-egosi ka mbido na nzu. Nzu na-egosi obi ọcha. Eji ihe ekpe ekpele, ejiri ihe akọ mmadụ nsị. Maka afụgo m ụfọdụ fụ ebe akalụ nzu ha jọmpụ si na ndị a bịakwa na achọrọ inye enye ule, something like that. You know, ịma ihe ndị ụka jidere our brain miss yasasịa ya. Mpụta fụ ebe ịkalụ nzu naanị, I will match it and go. Amago m na-ejiro nzu asị onye omenala, na-ejiro nzu akọ nsị, na-ejiro nzu edebe enye ule. Ịghọtago? Rada nzu a na-eme apply n'ọgwụ eji agwọ enye ule. Nzu a ifo kịta nwatakịrị hitrachis mee na-arụ, iwere nzu abanye na mmiri were ete ya na-arụ ya, ọ jụọ onye oyi, ọ na-ajụ oyi na-arụ, eji ya clean up rashes dị na-arụ mmadụ. Nzu a ifo kịta. Then nzu eji eme positive utterances ụtụtụ ndị ịmala aka nzu. Ihe ejituru nzu a portray what you want your week or your month to be. In a DNA, even a very large compound in Akia. Oboni you webe moto, you can draw car. The more in Agua Magi Hine. Oboni webe uno, you can draw uno, you draw uno. You can draw yourself. You can atunzu atwaya eke oye afananko ande. Obuna nzua. Niji ekpekpele otu as na obro nwa ka amụ nya ihe ọfụ bata n'ụlọ. Mara amalụ na nzu a na-eche ike ya, adaka ya in ya na-aka ya out. A na-akapụ nzu akapụ. Maka na ọfụ ụfọdụ akabata. Ike inwe ike ịkabata bezon na a na-ekupụtelu nwa ya na ihe ọfụ bata n'ụlọ. Inwe ike kabata nzu. Mana anytime ya na-atụ nzu banye ekpele na-ekwu ka ihe ọma mee. Ịghọtago? Afịa na ụbọchị na-anọ, iche ka afịa na ụbọchị na-anọ, ya akapụ. Ịghọtago? Ekapụ ya akapụ. Down to up, down to up, down to up, down to up. Then mala amalụ na ịka nzu a ọ bụrụ onye ọ na aka above 4. Ọ bụrụ na ichibeghị echichi, ị gaghị aka above 4. Afịa na ụbọchị na-anọ ka ị ya aka. Ọ bụrụ na ichigo echichi na ichiri ọzọ like onwe obodo ebe ndị chiri echichi
Iwe ịga aka ya 7. Iwe ike ka nzu 7. Yotago ka ya 7. Na ịka that eke ya fana nkwe kazie 7. Then if you can put other ingredients, go amazi or whatever is in your heart that you desire, you can draw it through this nzu. Iya kpọta nwa gị, nwa boy gị settle na business. Welu nzu a na-akali ya na-atụ ya, na ọ ya adịrị ya na mma. Na ifeọma ya emelie, ịma na be anyị na-afụ onye ka nzu na-atụ mmadụ asị ewuo, na ọ na-akọkwu ya nsị, na ọkwa ka ha si eme na ọ chọkwa iwere destiny ya. No, ihe ejinwu nzu a welu destiny mmadụ. You can rather use this nzu to put positive input in somebody's life. Ina welu di nzu, ido ya n'ọkpa, si ya na ụkwụ ya na-abọ, ido ya n'ọkpa nke adọ n'ọkpa nke na ụkwụ ya na-abọ ya ejete ifeọma, na ụkwụ ya na-abọ ya eje ebe ego dị, na ụkwụ ya na-abọ ya eje ebe ifeọma ya eme, na ị na-ewepụ olu ya aja ije tata, iwelụkwa dị nzu kalụkwa ya, tụkwa ya kakwa ya n'aka na-abọ, onye a iji agọzi onye a, na aka ya na-abọ ya ejete ifeọma, na ọma bịa ebe ife dị mma na-eme, ife aha aka ọtụọ, na ọ bata ebe ife adrọ ife adị, na aka ya na-abọ ejete ego, aka ya na-abọ ejete ife dị mma, oti aka ya na-abọ na biznes ya na ọ ya prosper, iwelụkwa dị nzu otu a ịkakwa n'anya, nke a na-aka n'anya, ị na-ayọkwa Chukwu ike, ha welu tụrụ nzu a ka o wepụrụ gị ka ị ghara ịfụ ihe ike, na anya gị afụ ihe ọma tata, ikpo afịa that day bụ kwuo ya, otu afịa tata bụ orie, kwuo tata bụ orie ka ị na-ekwubi okwu, na anya gị afụ ife ọma, na anya gị afụkwa njọ, na ife ike ya emekwa gị, otu a ife yọta ka esi ebu ya na, you can also do it for somebody. Ya egozi nkwa nwa gị with it, gozie nwunye gị, gozie anybody as the master di n'ụlọ, as the master of the house. Ihe aka ndị gboo si agozi ụbọchị ha during the time of their era. So no na ịbatazi tụrasịsị niile a, ịghọtago onye fụzi ebe a na-atụ nzu ọsị gị na ọkwa enye ule ka ha debe naanị. No, ejiro nzu enye mmadụ enye ule. They should not misinterpret it for you. Rather eji ihe a onye nyere enye ule, eji nzu a kịta were agwọ dị enye ule. So that is it for nzu. Onwe ajụjụ nwe for nzu, you put it in the comment section. Then ihe a kịta bụ edo. Ifuleda eji emekwa spiritual prayer. Ịtụcha edo, ịtụcha nzu ịtụ edo. Ị na-atụ edo, enwe ike ịnọ ọbụna ịnọ na mmụọ na ijọrọ inye chi gị nne ma ọ bụ na ịnọ na agwụ. Ị na-atụ edo a, ị na-atụ ya na agwụ gị, na ịchọ ka arụdo agwụ gị, arụdo chi gị, kpọọ chi gị afa, arụdo ya ebe ọbụla nọ, na arụdo gị n'ebe ị na-eti egwu gị, n'ebe ị na-azụ afịa gị, ịkpọ your business. Na ịchọ ihe na iji atụ edo atata ka arụdo gị. Na onye ọbụla isi gị na-awụ aja welu nke kwụọ. Onye ọbụla na-egwuru gị onu na ọnwụ dakpuo n'ime. Eyọtago ka arụdo gị na-eke, doo gị na oye, doo gị na afọ, doo gị na nkwọ. Amoosu ọbụla si na ife ọma gị elu gị aka, na ha ya anọ n'ụla, ife ọma gị elu gị aka, iwere edo a na-atụ. Ị na-atụsị ya na dị ada na iwetara ihe dị ka aja anị, aja kponye na kalabash, aja anị be nna gị na obodo ibi, kponye na kalabash, debe wee na-emeditin, because ị gaghị na-atụ ihe a maybe na ibi na ya adị, na-atụ ya na ya adị ibi. No, they will misquote you immediately and misinterpret you. Ịghọtago ihe ọzọ bụ achụọ gị na dị ya adị, na ị na-ewere akara aka ndị mmadụ. So iweta kalabash, ikpota aja be nna gị uwe na dị kalabash, ikpota aja obodo ahụ ị nọ na ya uwe na dị kalabash, ebe ị ga na-atụ edo na nzu a. Ịghọtago na eche ịtụ ya atụ, eche ị na-emekpere na-atụ ya n'ime, na ọ bụ na ebe ibi abụrọ your compound. Ọ bụ na ebe ibi your compound, ụtụtụ ịpụta ịtụọ edo gị, tụọ nzu gị ka o si dị gị mma. Ịghọtago gị na mmadụ ejiri afịa, na ọ bụ na ibi ebe ibi bụ compound, ọsọ gị bụ private compound, ịtụọ nzu gị na aja anị ka isi chọọ ịtụ ya. But because of some of us bicha tenant, and anyị chọrọ in a way ị ga-eme ya ebe otu ibicha ebe general people bi, ị gaghị abịa tụba nzu na ana ebe general people bi na commercial environment. Ihe emebi ikpota aja be nna gị, ikpota aja obodo ahụ ị nọ na ya, wee ya na calabash, then iweluzie edo na-atụ na ya, na-atụ ya na aja na ọnya bụ aja anyị, na obodo ahụ ị bịalụ ịchọta ihe afọ ya eri, na obodo ahụ agọzi gị, na ihe enweta ife ọma. Na ife ọma ọbụla eji anọ na ọstra ma eji anọ ebe a na ya bịalụ gị, na ihe iji hapụkwa n'ụlọ ka ị bịa weta ihe ya eji feed ụlọ. N'ọnya ka iji atụ edo atata wee sị na aja anị be nna gị, ma aja anị obodo ya nọ, ha bịagote ka ha wetara gị ife ọma, wetara gị ihe akụ, wetara gị ihe enwe. Ịghọtago ka arụdo aja anị, maka na aja anị bụ Chukwu okike abịa ma. Aja anị bụ eluigwe emisinterpret, ndị ọcha jos bịa tụgharịa anya upside down, bulu anya ichado n'elu, mana ọ na-ana ka eluigwe ihe niile dị. Ana ka a na-ana, ịnwụọ na-ana ka ị na-ana, nwere ya na-ana n'eluigwe, nwere ya na-ebugo n'eluigwe na ọnwụ. Saa na eri gị na ịnwụọ, aha na bụ the Almighty God. Aja anị nwere ihe ka ya, ọ dị mana mmiri, ọnya nwe mmiri, aja anị nwe mmiri.
iba na mmiri ya maka mmiri ahara na iba na ana ị ga-ekponite aja. Ịghọtago? Aja na bụ the base. Onya the mother of all creation afọ. Ịghọtago? Aja na the mother of all creation. Onya nwe ihe niile, onwere ihe nwe ya nwe ihe niile ma ihe niile na ụwa ma ndị na-eku ume ma ndị ada eku ume. So that is it. So ị na-atụ dị edo, ị na-atụ ya na dị aja anyị. Ị na-ekwu ka arụ doo gị na obodo ahụ ị bịara ịchụ ego, ka arụ doo gị n'ebe ị na-azụ afịa gị. Ịghọtago? Ọ ka esi use edo a were eme ekpere. Edo a bụ another powerful object, natural object for consultation of the gods. Ịghọtago? Ọ bụrụ anyị ada anọkọta baa n'ime warehouse tibe Holy Ghost fire. No. O enwe ihe eji n'aka iji agwa your ancestors okwu ha wee na-ege ntị. And ọ ga-abụ ihe ha ma anya. Ọ ga-abụ ihe ha nwere idea ya. So that is why you have to engage in all these our natural objects to invoke, to appease, and to raise the spirit of your ancestors. Even to invite and whatever appease, you must invoke these things. I had your own with I had a warehouse. Akuchi. No, no. You consult your ancestors, you consult the Almighty with natural things. Oh, otienowa. Ihe bodena na ihe dị na na bia. Ihe niile ifo kita abro mmadu kelie. Enwere ihe nwere onye kelu nzu, enwere onye kelu, enwere mmadu kelu this edo. Edo nwere ekelu nzu. Ihe a natural things anyị pụtara wakwudo. Ihe niile awa ordinary objects of natural objects. Ihe a ihe dị na ihe just ordinary things dị ya. Natural. So to akosi adi we kwubi okwu natural things will start happening. So by my next video I will teach you other things, how to use other things to make positivity and affect humanity and change lives through spirituality. Like, comment and share this video. Maka onwe ndị amaro ka ha malụ. Oh, daalụ.